So I have the interview. So I chef go na. I chom that touch from you. Ebra for interview. I have the interview. Yeah. Chom that touch church here you go down from here. Okay, sorry. The phone na get below to get la Okay. Aslam get on ebe na ifuamu. Msla get on wa bingo nguramu. If you laugh here, bring your dance like a bag of. Sorry, sir. As I go back on your ready. Branga be fair arm. There were a Prabaga name and after some gag second. The Wakaga on straight. Yanso. Analike lunch boss o makaneja gas school near. Ye be a yard rota. Huh? Bra. Yard like this. One young Agana. Mba. What boy young and the cowboy the ship or Tono. Telerozan. Elecole telegino. Otele gragu. Eh? Otele gragu ni menga. Teleke yiri wallpaper. Tono chileka bagoko. Teleke yiri wallpaper. Kiji bianga bia for interview. Le wanya na wall. Tono le wanya na wall. Mwa bingo. Tono le wanya na wall. Ikara pro tele yiri wallpaper. Bianga bia for interview. Eh? No lo ye kana. Wepa kage dia. No lo ye kana. Wapa wanka. Buru wallpaper tele bianga bia gwamita. Ya were phone okay. Okay, man, how will I back up on social media and in any room work interview? Okay, no problem. Ngani room work interview. Guy room interview. The way phone now, you don't want that laughter here, I don't want that play here. Can I do any na? But you made the one here, but I bring me and I can whoop you. It's the phone now, who knew who. Okay. Hey, it's interview the serious. Come, if you think I'm joking, I'll break you down now. Sorry, sir. Kebish no yana. Italy. Ebe ni Italy keno. Reggio Calabria. You want your ebe? How many Imo State? Ebe ni Imo. How many Orodo? Ebe no Orodo. Okorodo. Ebe no Okorodo. Yo, Umu Akparadim. Edafola. I had a man for 35 years. Emola nwa n'ụlọ. Nwa boy bịa tụrụ ime mpeku. Na ba anyị. Nwa gịnị ka ị mụrụ? Ụmụ abụọ ụmụ nwanyị. Ejima ka ọwụ otu. Otu. Ọ different father ka ọwụ otu nwoke mụrụ ha. Otu nwoke mụrụ ha. Akwụrụ ụgwọ isi ga-etu ime mụọ ha ka ọwụ ime mkpeku dị ya. Ewe Jesus. Ọ ime mkpeku. Elenga anọ tag eji take en nwa. Ukwu plantain. Na ebe na village unu ka anọ tag. Na village ayi ukwu plantain dị n'azụ my grandmother. Nwa boy Atara Nukwu plantain ya take en. Akwụkwọ ji adọgị. Mba. Nne gị na nna gị dị ndụ. Ofu dị ndụ ofu anwụọla. Nne gị na nna gị ele nke dị ndụ. Nne m dị ndụ. Orphanage daughter. Gịnị gburu nna gị? Ihe gburu nna m wụ poverty. Eji ego. Chai. Mami. No. Thank you, sir. Thank you. Thank you. Listen, I'm not joking. Owaguru gburu nna gị. Owaguru my father. It's okay. Don't know he je bali Italy. Kwa ihe mere je gbatakwa ebe a. Melekwe
Ngahokpa here jubilate my family. That kind of. Thank you, sir. Onye na-eruba aga ama. Donna. Thank you. Family agro. Ogbenye ọnụ nte n'ala ha na-egbu ha one by one. Family ogbenye ọnụ ntụ gburu nna. Kemgbe aha ogbenye ọnụ ntụ gburu mpa gị nwere onye ọzọ gburule na family ụlọ. O gbukwere my uncle. Ew. It's okay. A na-enwe nke kara nka ya ha na-anwụ ha. Mba, my father nwụrụ for 44. Ew. Sorry. Thank you, sir. Your uncle nwụọ what age? Nke ahụ kara ahụ ma nwụọ. Ọ nwụrụ na 70, my father nwụrụ na 44. Ọnwụ eru n'ezinụlọ. Nne gị ọlụgharịrị di? My mother. Nke a ka nna m ahụ. Ele ihe mere mma gị ọlụgharịrị di gị sị ka nke ị na-ama. Mgbe mpa gị nwụrụ mma gị ọlụgharịrị di? Mba. Mma gị nwere side chicken kemgbe mpa gị mma gị nwere bọbọ chicken kemgbe mpa gị nwụrụ. Ana m eso ya aga ije ama ma ọ na-emekwa ya n'ukwu plantain amaghịkwa m. Don't come here to joke with me. Don't come. Ana m eso ya agari na nne m pụọ anyị soro ya buwe n'akpa. Amaghị m na bishop. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Iwu onye ohi? Mba. Ị bara nwoke ọgụ mbụ? Mba. Iji aka ọnụ gị na nwaanyị bego na ọja aka ọnụ? Mba. Ị gbala aja ike? Come, you see? Ị gbala aja ike? Enwe m aja ike. Achịghị ọka fọrọ dị ya? Mba, alaala m ya nnala ya every week. Ebere gị ugwu? Amaghịkwa m, kọsa ama m ebere m ugwu. Kọsa dị m, ama m otu o shiri mee m. Ọ ya chọọ batrum ba nga ahụ nọ ngwa tesh. Nọrọ nga ahụ gwara aka ti ihe nga ahụ chekie enwe ihe dịka ire ntị nọ n'ihu ebe otele gị chekiere m ya na enwe ihe ọbụla metụrụ aka nga ahụ ire ntị. Enwe dịka ire. Ọ dịka ire? Ya, nọ ire nke chekie ma ire nke gọnụ taa ka ọ nọ taa. All the straight. Lee ya anya, lebe ya anya, lee ya anya. Ọ mere anyị. Okay. All right. Otele fu ire monkey. Ana ebe. Chain cover otele ọ pụọla? Come? Chain cover enwere ebe a na-akpọ chain cover ọ fụọla okofula? Ọpụbe aka kọvara ya. Kwash nọ n'akụkụ otele nke gị onwele dent? Mba. Gọm ike ọ dịla loose? Mba, ọ dịkpa tight. Aka m na ntabada ahụ sefu nna fọs aka m bee n'ime. Bọọbụ awa nke na-anọ n'isi bọọbụ awa nke gị ọwaala? Mba, ọwabi. Awa bọọbụ awa nọ n'isi wọọlụ otele na-awabe. Am I eshi? Yes. Nne ọfụ. Gwa m ihe mere na iji chi gị iji ịdị ugbu a. Iyi chi mee gịnị? Chi gị iji ịdị. Okay, mere iyi chi iji ka ha nọ m 35 years. Etorugo m igi iji ịdị. Onye toro m ike. Ebe ị mụrụ ụmụ abụọ ka ihe mere kemgbe ahụ ị mụrụ ụmụ abụọ nwele nwoke ọzọ bịara for marriage? Mba. Mmadụ agwabeghị okwu ọlụlụ kemgbe ị mụrụ ụmụ abụọ? Anọghị m na Nigeria, nọ m n'Europe.
Iwa asụara Chineke agbagọkọ. Ndị nọ n'Europe a na-alụ nwaanyị Igbo. Ndị nọ n'Europe a na-arụ nwaanyị Igbo Chineke agbagọkọ. Ị na-anya ịnya ihe epu. Ka ị gara Europe ebighị ndụ ndị nọ na obodo Europe. Nwa bingo. Enweghị ntọala ala Igbo ị ga-eji biri nga ahụ abịa lụọ gị. Asụara. Dem you Chineke akpọgọkọ. Ụmụ nwaanyị be gị nọ Europe alụgha di alụgha nwaanyị. Ije melele. Eleke mba. Ekweke welele. Ije yi pants. Owo mgbo sometimes. Ogbo ọtọ ma ọfụma. Iyiri trouser mbe yi pants. Kemgbe ị nọ n'obodo ahụ mmadụ letrala gị. Ewo erukpele mmadụ 8. Okay, the more teta that means akwụla ka ịgbaga nga na adị onye lụọ gị. That's it, the more teta ebe 8 people nọ nga ha taga gị nwa onye bịara gwa gị kwọlụ. Then you Chineke agbaga ọkụ. Onye highway bịara nga abịa gwa m sorole mmadụ 8. Nwa pingo nwụrụ anwụ. Ebe Otele gị ga-awụ Otele baba. Onye ọbụla bịara nga ịkpọ ya aja amụ. Onye ọbụla bịara nga ịkpọ ya aja amụ. Wetu aka n'olu gị Chineke agbaga ọkụ nwa bingo. Ajụọ m gị na-asị olee ihe mere na alụbeghị gị esi m ọ maka ị nọ Europe. Ebe ị nọ Europe tasị nwe onye Igbo na-alụ onye nọ Europe. Nwa bingo. Ka bụrụ ike Lazarus bịa nga. Chọrọ mgbe Jizọs na-abịa sị gị Lazarus rise up. Nwa bingo nwụrụ anwụ. Sorry sir. Them you. Bro Otele Lazarus bịa nga bịa na-ere m. 8 people atara gị. Enyo akwa ma ha tama gị. Ị ga-enyele mkpu ị na-eti. Chọrọ ị na-eti ihe ka chime. Itire chime. Tire asif na mmadụ nwụrụ. Mmadụ nwụrụ na ha gị itire chime. Tire chime. Tele gị furu n'efu. Tire chime. Oh, yeah, mmadụ maka oge. Asenge them you. Okay. Nwa agbọghọbịa ji eti mkpu. Onye mmadụ nwụnahara chime genotype gị. Comment? Genotype gị. Emetụbe emekpe m ihe ọwụ. Emaghị ihe ọwụ. Beto dịkwa ka AA. Ka ọ dị AS echefula dị m ya safe. Emaghị ihe genotype gị ema blood group gị. Aka ị ga-alụ di. Echi na-atụwa gị ime na ịmụọ onye vu kwashọkọ na gị bụ ya eluigwe n'ụwa Sunday village. Kpọọ ya phone number ya. Phone number mo. Come, listen. Ele aha gị. Aha m Joy. Ele aha gị Joy onye ka ịza ya. Okay, Joy Daniel. Joy Nwadeda. Listen, I'm not joking. If you take this thing for granted, you might take this live stream for granted. Again, no, feel only at the young, get on a can get on a can. I want to keep on the number eba. Now for your number eba. I'm going to the match up time, not chop time. They come, let me search it out. Even the Bohemian issue. Never need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara bag. And watch it higher get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. What the number, please. I don't want that play here. +393 50 92 18 921. Because ndị jikpe go kpọkwa mo. Oh, sorry. Onye riri kanta ti ike